Ndewo ndị ọma na-ege anyị ntị. Ọ bụ Priska Ezeagụ na-ewetara gị isiokwu akụkọ ụwa nke taa, nke si mba niile abịa na Na-edo TV. Ka anyị gee ntị nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Ndị United Arab Emirates ekwebeghị mmalite inye ụmụ amaala Naijiria visa iji bịa nleta na mba obodo ha. Onye ndụmọdụ ọmụma onye isi ala Naijiria bụ Bayo Onanuga kwuru nke a n'akwụkwọ mmelite ya na X nke a kpọburu Twitter n'ụbọchị Tuzdee n'ọnwa Maachị. Onye isi ala Naijiria bụ Bola Tinubu ekwuola ụbọchị Tuzdee na akụnụba mba Naijiria adịghị obi, na-ekwudosi ike n'ọdụ ugbu a abụghị ihe nyiri ndozi. Nke a sitere n'okwu osote gọvanọ akụ etiti nọbụ n'ọchịchị bụ Prọfesọ Kingsley Moghalu kwuru na ọ ga-ewe afọ 3 maọbụ 5 iji chụsaa akụ nsogbu nke obodo a. Ndị ọkwọ ụgbọala nọ n'azụmahịa obodo Ọnịcha nke dị na Anambra Steeti ebekọọla akwa maka afụfụ nakwa obi ọjọọ nke ha na-enweta n'aka ndị e nyere ikike ịchụsa ndị agbero na Anambra Steeti bụ ndị Road Traffic Management Agency nakwa ndị Anambra Special Anti-Touting Squad. Binance bụ elu ikpe okwu mgbanwe cryptocurrency amaala ọkwa na ha ga-akwụsị ọrụ ha niile gbasara ego ndị Naijiria. Nke a bụ site n'ebubo mmegbu eboro ha gbasara ọdịda uru ego ndị obodo Naijiria. Ọjụjụ ndị maka otu bụ Sineti jụrụ ndị Anambra Steeti isonye n'otu Niger Delta Development Commission nke a kpọrọ NDDC ka na-ebutekwa mmeghachi omume. Ọ bụ ebe a ka anyị bịara na ngwụcha isiokwu akụkọ ụwa anyị nke tata. Chetakwa ka ị na-ekiri Na-edo TV n'ikpo okwu ha niile. Abụ m Priska Ezeagụ. Ka ọ dị ụbọchị ọzọ.